Kedu ife bụ ịgwọ ọgwụ? Kedu ife bụ ọgwụ? Ịgwọ ọgwụ dịka o si wee dị ndị ugbu a amara ife ịgwọ ọgwụ na-erite. Ọ bụrụ na mmadụ na-agwọ ọgwụ, ọgwụ bụ ka enye gị ka ife na-eme gị mee gịnị dị mma. Ọnya bụ ịkọwa ife gbasara ọgwụ. Ọ bụ na o nwere ife na-eme gị, ime gịnị, agbacha afa, ajụ ese, ajụcha mechaa ife niile eji ememe gịnị, eweta ọgwụ eji eweta gị nye gị ife na-eme gị adị mma, ma ọ bụ nke anụ ahụ ka ọ nke mmụọ. Ọnya ka ị ya afụ ife ụmụazị ugbu a, ihe ha niile ha shabatara bụ ịgwọ ọgwụ. Mana ndị nwere ọgwụ anaghị ekwu okwu. Ndị nwere ọgwụ anaghị eme mkpọtụ, maka na ọgwụ nwere ife ọ na-asọ, ọgwụ nwere ife ọ na-eri, ọgwụ